Upurebros, Igwe Jenga.
nakwa ATF enwere nnukwu mmanwụ ya na oti mkpu. Seahorse bụ mmanụ ahụ na-eme ka ụgbọala, ọgbatumtum, igwe na-enye ọkụ nakwa injin ndị ọzọ kwa oyoyo. Zụta mmanụ Seahorse tata ka ị mara na enwere ihe dị iche na Capital B na Ukwunama. Meet David. He got a new apartment. David's apartment was so empty, he need to buy some electronics and home appliances. He is thinking of how and where to buy the products. David got a new microwave from the market. His microwave stopped working some minutes after use. David's fiancée, Mary, is coming to visit. On getting to his house, David was busy lamenting over the products he bought. He told her how has been cheated, stressed, puzzled. Anthills.com.ng came to her mind and told David to check it out. David visiting www.anthills.com.ng. David purchasing a new microwave and some other home appliances. His order was delivered to his doorstep in less than 24 hours, after making payment with his card. David thanking his fiancée for introducing Anthills to him. Okay, can I go na chungwero nuno? Asa na go na chungwero nuno. Aburu nke me na eru ngwero omumu na kwansa. Igbo bi Igbo na dika na ni Kenya ka mo na ebere kwa. Power mic ono debe. Power mic dike. Odogwu neni ka o si agbado ma biri be mereme onwe meme chete bebe kedu ibe ya akọ na akụkọ mgbe bụ mgbe Igbo na ezike maka na ọ bụ mgba ka eji mara Igbo gboo nya ka anyị bịara Afikpo ka emerụ onye n'isi ọ dị be mba na bara ibe eji mara Igbo gboo mba anyị ye makọlọ na akụkọ maka na ejere m mba akpa nya nkakwu wee nata Igbo ka mgbadube Power mic a na-ekwu okwu ya mgbe enu anọsa mugiri na-ekwu onwe eze mgbe apịtụ na-agbagburu Igbo na toro ha mgbe afọ ka ọgbọ ji egbajo n'Enugu nke a na-agbanya m mgba nwoke si mba Grik wee bịa nwoke si ofesi o ruo ka mgba jere chaa ihu abịa na agba nke mbụ nwoke Gris abụ na akpa ji ike emegide mpịtị mpi wee kwee onye ọ dị nwe chere bata na akagba nke abụọ rọchie ntị rọchie ọhụ mpịtị mpi wee kwebe dike wee hụwa mgba anya gbagide nya mma agba nke abụọ na-arụ onwe ya abịa na agba nke atọ a sị na ibe agụ ji eme ire dị ya na mvọ ebube agụ na-eche agụ ma bụrụ eziokwu ivuvu mmanwụ dịkwa ya n'ihu nya ka Power mic ji necha nwoke Grik anya tụọrịa na anahụ nie enu maka na eziokwu ọ na-aba abalị ike ogboro nere anya n'igwe o ji abụ nwata ji ama mvụ ozegodo igwe Power mic ịhụnata na anakpọ oye n'okwu mafụnye nwoke Grik n'ike suo ya isi na isi wee gbawa efuru jebe n'ụlọ ọgwụ n'Enugwu Igbo na ebe afọ ka nwoke nọ wee na-abapụdobe nwoke Gris na mmeri bụrụ nke Igbo ọma bụrụ eziokwu nke bụ onye Igbo kukenere onwe gị aka mpịtị mpi na-ekwe mgbe eji mara Igbo mana Igbo bụ Igbo ka njụwa obodo one ka na-agba mgba n'ala Igbo be anyị mgba ndị ọcha ka anyị na-enenezi nke Igbo na n'ọkwa nsọ nnenanya onye ọcha afọ gịnị a na-ekwu ọ na-enodo akpụ ka njụwa ọ na-ata abacha ndebe anyị ọ na-eno nri ji na-eke n'anya orichi ụmụ chọghọrọ ericha anyị enenewe ya na mgba ejide agbaka ndị mkpa anyị oke nse ọkwa ịma na ọ na-eme aka na aka gbaji ya ka ọ ma nzaba aka ka aka Igbo be anyị eziokwu ka nna akọrọ ụnụ omenala ụfọdụ ha na-agbuo egwu ọnwa nara na n'ọkwa nsọ nne n'anya nzukọ obodo nwa na-ekwu okwu ụfọdụ na-agbara ya ọsọsọ ọ bụ nsọ Igbo be anyị enube anọsa mgbe gboo tata gịnị na-emezi onye akọrọ ọgba n'aka eziokwu agwara m unu n'eziokwu nnaba onye ụjọ ka na-arụbe dike aka obodo tere aka ji nwee ndị ọ dị nso ogbu ọcha ndị Igbo nwa na nke ọ dịkwa ike achọghị okwu mama ụzọ napụrụ dike itebo ya ajụ n'isi ka mgbadobe kene eye m ekpokọbanye m okwu mana n'eziokwu mgba dị mma ọma bụrụ ibe dị mma maka ya ka eji eme nwanne mba na mba ji ama aka wee mara aka ka aka eji ama odogwu nneke n'anya ọ bụrụ na ịgụ akwụkwọ dị ka ndị na-agụ akwụkwọ tensola pat ọkwọ ka mgbanya ka eji wede nya m ibe mmebi igwe kweni Igbo bụ Igbo na-ebinye m ka ntinyere onwe m aka ewuo m dịka na Power mic ya na gwonya ka na-ebere akwa mmadụ na-agbaziri anyị mgba
Kiriwin nwe ozuzu Nwachukwu diketegete ọkwa nabakwugo supadi na mmadụ ne hụrụ kadife ji amadi mkpa mgbe gboo ọkwa ọka mgba eri apụ ndị nwa nwụchara so n'afọ Igbo ka nkapụrụ a na-eme mmọnwụ na-agba mgba agbasi ya ike maka ọ bụ mgba ka eji mara odogwu mana na Anambra mmadụ one na-agba mgba ka njụwa mpaghara Enugu mmadụ one na-agbanya m mgba ọbụna dị mpaghara Ebonyi Afikpo dị mmadụ one gbara nya m mgba Abia steeti onome ha ka njụwa ndị Imo ejekweta eke na mma ka mara amara onye ọdịji ire wee go eze ọnụ anyị nwere ndị ọchịchị anyị Igbo na-eke n'anya anyị na-ekwu spọsụ ọkwa egwuregwu anyị na-ekiri nke agbara n'ọgba asọmpi bọọlụ ọkwa nnene nke Igbo jewe ebe ka njụwa mgbe eji mara Igbo nọkwara nne ihe eri odogwu n'ezi ka mkpokọba eziokwu a sị na ọ na-abụ onye agwara kwe abụ ọzọ agwakwu ya Igbo ka njuke n'ụlọ egbuo na iko na-achọpụta bụ mgbe avọrọ nṅụ na-ewe mara kwasa akwa kasị geve ntị Igbo bụ Igbo ka mkpokọba okwu dịbechi nya dịbechi ya dịba mgbe ochie ịgba ya akwa nne ya ka anyị wee gbacha egwu n'ike mbọchị onye ohi ya akwa nne ndị bebe kwuru abịa mgbawu Igbo bụ Igbo ogbu ọja ndị Igbo nwa na nka ka nseri ka sere ọkpa agba n'igirige ọkụkọ njiji agbafọ emenwu na n'ezi ka njebe kene tukane na-eme ogbu ọje yakwa biko kwa ya afa mbogbo ni egwu etu ikwado ọgụ ka ị na-aga kedu nkwado anyị kwadoro kedu ihe ọ pụtara na dum nkwadoro oke nkwado na-anọcha 2 years fa kwado ya ọ nwoke ezozo na kwado na ndị obodo na-akpọ ya mgba onye sike na kwado na nkwadoro ya age mate anyị anyị nwoke ruturu aka mere njikwakọ ọ dị gịnị na-ekwu tata ịfụ ka ndị mmadụ gbakọ a na-agba mgba taa a na-eme ihe isi na na-eme ofu ugboro n'afọ na-agba onye na onye na-agba ndị obodo a ibe awa amizu Ugwuagwu and amizu na-agba mgba dịka nwanne na nwanne ndị obodo anyị na-akpọ ya ụra ọ bụrụ ọgụ egwuregwu yes afọ Uche Francis Kelechi ihe na-eme n'ebe a n'ụbọchị taa bụ ihe ndị Afikpo na-akpa mgba nke ndị bekee na-akpọ wrestling wụkwa na egwuregwu obodo na obodo na-egwu every afọ na abụọ ọbụla yes ya bụ onye merie ogburu na nwaka ọ bụ na-eji na-eme onye merie ọkpa nganga dị na ya gba egwu dị na ya then owuru anwụrị naba yes
abịa na mmanụ ụgbọala nakwa ATF enwere nnukwu mmanwụ ya na oti mkpu. Seahorse bụ mmanụ ahụ na-eme ka ụgbọala, ọgbatumtum, igwe na-enye ọkụ nakwa injin ndị ọzọ kwa oyoyo. Zụta mmanụ Seahorse tata ka ị mara na enwere ihe dị iche na Capital B na Ukwunama. Meet David. He got a new apartment. David apartment was so empty, he need to buy some electronics and home appliances. He is thinking of how and where to buy the products. David got a new microwave from the market. His microwave stopped working some minutes after use. David's fiancée, Mary, is coming to visit. On getting to his house, David was busy lamenting over the products he bought. He told her how has been cheated, stressed, puzzled. Anthills.com.ng came to her mind and told David to check it out. David visiting www.anthills.com.ng. David purchasing a new microwave and some other home appliances. His order was delivered to his doorstep in less than 24 hours, after making payment with his card. David thanking his fiancée for introducing Anthills to him. Mmiri bụ onye tụọ mgba eburu ya agbasi ya n'isi. Yes. Ihe bụ mmanya ọ bụrụ mmiri o. Mmanya dị ha. Pan wine. Ọ dị mma kedu mgbe ị pụtara gbaa mgba maka afụrụ m na ikekwe ume elu ka imume. Kedu afọ mgbe ị bidoro gbawa mgba? Afọ m ụfọdụ na-ebido. Ebidogo mgba before ruo this age nọ na. Is 30 years ago. 30 years. Over. Agafe na 30 years. Yes. Ọ ya hụ ebe nkenke nke ahụ ụzọ obere bi. Jakwasa. Daalụ nkwọ ihe ji agbata dịka ụmụ agbọghọ anyị nkwọ ihe ji agbata. Nwere ihe agbata. Dịka ewugoro nwa agbọghọ otu. Yes. Ugboro ole ka ị tọrọ mmadụ na ka atụrụ? Ugboro ole ka ị tọrọ mmadụ na mgba? Akpetọ. Yes. Ugboro ole ka atụrụ? Ofu. Yes. Daalụ nna. Jakwasa.
afọ mbụ nwa Chikwemeka Ewa onye Ezukwu Amizu. Yes. Anyị pụrụ ka anyị bịara mgbadata apụta abụrụ ụmụaka onye na-abịa ọchịnị aja ndị okenye ebe ọchịnị aja ka ọ tụgoro anyị ihe aja ahụ pụtara. Ife aja ahụ fụtara unu mee mmadụ unu mụfụ mmadụ ka inwe si ike ịkwadosi ike ifesi you are competitor. Yes. Gịnị na-eme anọkọta ụmụ okorobịa agbaruo ebe a na-akụ okwu nke ọzọ bitu ya aka agbakọta ebe a bitu ya aka kọwara ya ọpụtara. Nkwa ahụ na-akụ na ọ bụ ihe na-eme anyị motivate e wee kụwa ya ọ bụrụ na ị chọrọ ịgba mgba ị ga-agbara mgba. Mana ọ dị mkpa na agba enwere ndị na-akụ na mgbago nwee ndị na-akụ na mgbada kọwara maka ndị a na-akụ na mgbada bụ ndị bịara ya mgba ndị Ugwego our neighboring community our opponent ndị a na-akụ n'elu bụ ndị nke anyị. Ke ndị meriri tata? Ndị Amizu. Ndị Amizu meriri tata? Yes. Ya bụ ọkpụrụ na asatara asụsụ Igbo? Yes. Ọ dị mma mana anyị fụrụ eturu sikeriche na-eme na anyị na-atụ anya ka unu gbaa mbọ tata. Ndị anyị na ha ga-agba dịka ndị Ugwego bịara na onwe ndị jikere eji anyị nwa ha jiri omenala Afikpo ndị dị na ndị abara mgba taa ga-ejiri ejeta ijiri. Ndị bụ na ha wụ ejimeti m na ha ga-eme ya asị nwoke. Egwu nwoke karịrị ibe ya
Daalụ sọ. Onye gbata mgba mgbe ochie akpọnye nwaanyị jigo mgbata nwaanyị ka jigo ụmụrụ mfụrụ ụfọdụkwa mgba. ụmụ agbọghọ nọkwa ebe a ụmụ agbọghọ na-achọchakwa onye ga-adụ ya bụrụ ndị otu a kịta anyị kpọrọ ụfọdụ m tụọ mmadụ kpọrọ ofu onye mana etu anyị na-atụghị mmadụ ta anyị gba aka anyị hụlanụ daalụ orotekwara ya fazọ ụmụ ogboni ya gwaba anyị onye ebe onye amaizụ ama ha enwere mgbe anọkọtara chi n'aja enu ama m ihe aja ahụ pụtara kedu ihe ọ pụtara that aja ahụ a chiri n'elu iji gosi gị na mgbe ahụ agwụgo na wrestling ahụ agwụgo mana ndị a bịara today ha dị agba na abụọ so aja ha ruru n'elu wụ agba m nke mbụ nke ndị Ugwuegwu n'onwe mana o nwe another group a na-akpọ ndị UGWUMBA anyị na ha kwesịrị ibido kịta mana mara nka ha zụkwara ezu so aja ha na-awụ n'elu ije ịgwa gị na mgbe agwụgo ị na-ahịa mgbe ha ruru aja enu onye ọbụla uwe na-asasị ya so iji gosi gị na ọgwụgo ọ bụ nwa bụ Oko ọbịa ahụ eze ji one of Afikpo. Yeah, one of Afikpo. I belong to this age grade. Yes. Yes, ndị akọtakwuji ọfụma na-elekwenye mbụ di ji na-elekwenyele n'onwe m. Ọ dị mma dịka anyị fụrụ onye nkwado gosiri ị na-agba mgba na-agbati ọfụma. Yes. Kedu ka ọ tụkwudo anyị ihe gbasara omenala ịgba mgba na bụ ihe gbasara omenala ịgba mgba ihe a na-akpụ ya kọlchọ ọkwa na-agọda ọ na-asọ mmadụ niile ụsọ ihe gbasara ịgba mgba bụ ka eweta ọyị ka e wee were ikesi gba ọyị otu onye mụ na onye ahụ age grade mụ na ya nkwere ike ịgba mgba ọfụma ọ ka e were wụrụ ọyị like enwego m about 5 friends enwego m mmadụ ise ka mụ na ya bụ ọyị because of ịgba mgba so ka m nweta ọyị ka m mekwe ihe obodo kwesịrị ka eme Oko ọbịa ahụ eke eze eji ị ga-akpọ m